Ijekwe digo, bakuyoko. Kemgbe ọbụla na disgrace n'iro. Papa furu na mụ na mmadụ nọ na-akpa nkata taịs alụ di na nwaanyị n'ugbo si dị n'iro ebe a. Kama papa ga-aga ụlọ onwe ya, ọsaba nna mara fra ka bịara bịa ebe a na-akpara so nwoke mmadụ na-akpara disgrace ya. Nke ahụ ezurukwa ya, papa sị m lawa ebe anyị na-akpa nkata taịs alụ di na nwaanyị. Nsị ya gawa emecha ka m bịa, papa mapụrụ m n'isi. Gbakwa ya! Okoman, ị ga-awa ụmụ ya were amoosu. Ka ọ ji bụzie n'isi ka ite mmiri adịlọ. Amandianeze, ọ gịnị mere? Gịnị bụ nsogbu gị? Ka ihe mere na nwa ya ha ṅụ mmiri ka nwa iko n'ebe ị nọ? Mgbe ọbụla ị na-akparị ya ebe niile na-disgrace nwatakịrị mmadụ. Ọ gịnị? Ọ mmeke ị magala akwa n'ukwu. Mba osisi. Ọ mmeke ị na-ekelili ote. Ị na-amara m akwa n'ukwu. Ị nwere ote m si buru ya lọta ka m ga-ewereriri ote ke nnukwu ukwu nkụ. Bụpụ na ebe a na-akpọ nkụ eji esi ụpọlị. Ihe nwunye na ọkụ tebụl unu gba mkpọ n'ala. Asị gị, isi gwa onwe gị. Ihe na-emegbuole gị. Asị gị. So ihe na-achịkwa m gwa na enweghị m right over nwa mmanya. Kwuru ka nkọ na ọwụ na-apụtara ya nwante inwenye ya na ya guzoro ọwọtọ ifufe na-esi eburu dat man ugbo ya kasa gị n'elu ele nke ị ga-enweta onwe gị. Papa ọ choice. Gịnị ya na-akpọ oke esi alụ di na nwunye? Ele mgbe ọ nọrọ na elefant na nwa mpere. Ọ gbasalụ gị. Ke ka o si gbasakwa gị? Ọ ka esi adụ nwatakịrị ọdụ. Ọ ka esi adụ nwatakịrị ọdụ. Ị na-adụ ya ọdụ, i buru ya n'isi ka ibu ụkwụgo. Ka m gwakwa gị, otu a fụrụ m ihere m anọzi na enwezi m ihere legome. Ịchọ ka anyị kparịa onwe anyị na-egweri ya, anyị akparịa onwe anyị disgrace onwe anyị ebe a. Ịma na iwu mkparị nyere m. Ịma na lekpọ ngụ unu bụzi otu a ka ụmụaka kindergarten. Ịmadụ sị unu niile egwu mkparị nyere dịbụ ụlọ ha ka m nwa okorobịa gbapụta ụmụ agbọghọ na-arụ ọsọ m. Steepụ m wụ ụwa mpe gị ije moto na-eroje gị na-aga ote ha mara yes nwoke ụkwụ shiri m n'ala ike ụmụ agbọghọ na-eme m si bịa mara bịa mara bịa m sị ha nọ ịmadụ na iwu mkparị nyere m ịnwetara ọ na-ekwuru m Iwe disgrace to manhood. Iwe disgrace. Iwe nshe. Ifele adịghị eme ya. Si ifele emelu gị bụla adịghị nwaanyị. Ịchọ ka isi m na ebe a tupu ịma na ya awụla anyị. Achọ oge chi ma afọ gị na ọma ga-ete ka ụba. Just imagine. Ihe disgrace omego. Ifele onwe ga-emegbu m. Ifele ga-emekata m azị m. Maka Chukwu, ifele ga-emegbu m. Iwe disgrace to manhood. Iwe disgrace to manhood. Manhood. Iwe disgrace. Ebe dị manhood. Mambro renja. Manhood. Mụ disgrace to. Manhood ịtala ahụhụ. Manhood iriela arịrị. Onye ukwu na onye nta gị ịba enwe ndị ga-awụ ote etiga gị ka gị ga-akagalakpu ha sị gị dapụ. Gbasakwa ka chọọchị. Gbasakwa na ka chọọchị. Amandianeze mere onwe ifele onwe gị megbuo gị. Ile ihe gị na ụmụ gị na ebe a na-aka ya ifele onwe gị megbuo gị. Ịchọkwa ya otu ọbụla isi chọọ ya ewere eketa. Anọ m na-agbachi gị nkịtị maka ihe nna m. Gaakwa na iro ga-agajụ ese m o. Ga-agajụkwa ese m o. Biko ele ndị m ga-ajụ ese gị biko. Ọwụ m ọkụkọ ka ọwụ m bụ. Nnọkọta ụba m ga-akwụle mmanụ Chukwu kere ma m na-ajụ ese nwa mbashi. Ka ịmụ na-agba ọbịa ugbu a mmiri ka ị gbagala m aka n'ukwu. Emere m ote. Ị gbarala m rege. Ọkwa nne ị gara gụ n'iro ka eguzoro. Ife na mmadụ m sef na mmadụ guzo nka. Agafechana m agafe si ele ụmụazị ogbede a na-akụziri ABC. Lewe anya ya wụrụ okenye mgbe gboo. Amaala parapụ igwe gị na nne gị. Igwe gị ifuru igwe gị ka amaala ya akpa and apari ebe ama mmụọ ka ya akaji ya. Yes, igwe gị ka amaala ya akpa. Ngị ka na-agwa. Amike na-agwa. Amike na-agwa ihe na-emegbu onye. Kan kelewe Chineke ọnụ na ekpere na ekpere n'ụkwụ mgbe chechasa agịrị m alụ ọpụta. Mama afọ wụrụ eweziga ekpere n'ụkwụ Chineke agwata ụmụ ahụ ihe m na-eme nchaji na mmerụ na Amandianeze nwa anọ m n'azụ ụlọ na-anụ ihe onye na-eme kọrọkọrọ ama m sọ gị gịnị na-akwụ n'ụlọ na anara m mkpọtụ niile na-ekwu ebe ahụ si ọwụ ngịrị na-eme aha ka ụtụtụ na ọ gịnị ele ihe ọwụ gịnị na-eme ma agbaga nkwụkwọ ụmụada bịara na ego ala imerụrụ ala isi
Kino nguda hebru ni mudo. Ana akuru ge mkpotu na eme. Kino mba. Helinu nkuma aitigele guri. Aitigele ge sa warrior. Imakwa nda iwo. Nne na apụ ọkụ. Kino na zulu apụ je gopo. Ulo na agba ọkụ ge gbashe nkete. Okenye nọ n'ụlọ ewu amụ n'ọgwụ. Ngwa mkpọtụ emere gbole ge pụtaba. Ịmaga onye na-eze. Ọgụ ka m zege. Mgbe na amado onye na-eze. Ọgụ aka m zege. Ihe na-eme go. Mgbe ọbụla mkpọtụ m si n'ụlọ m nga gbara bịa nga ọwọ gịle ka ị na-aka ihe ka ọwụnụ a ga-agbara na agbara n'ala ndị nkwa ndị ji aka mkpara nka ahụhụ nke na-ezu ahụ asọ ihe na-akwado onwe m ugwu udo ga-arụ na ezinụlọ m ọ gị na-eme mmadụkwasị nwunye gị hụ na ụmụachi ọha wụ ụmụnne gị nwanne gị nwere nwanne ọzọ ị nwere gbanwere a na-ekwu gị n'ichi na ọdụ ya ka ikwubiela ọnụ enwere ndị ọdọ m na ha ga-awụ ụmụnne ya wụ ụmụ biri filines ọ ndị m na ha nwanne ikwubedi ihe gị na mma kwakọrị na gacha na Anambra ga akụzie nkụzi na agụrụ ezi Igbo asịrịkwa gị ga atụte nwaanyị gị ga ebe a hapụ nkụzi asị gị kụzie ara anwụrụ onye nkụzi na ara anwụrụ ọ gwụla sọsọ gị nwa onye nkụzi mma ihe ejiri n'anya ịgaji ga mgbeọla asa anwụrụ eju gị n'ọnụ gị hapụ ka nkụzi gara akụzi ka kụkotere m makwa ndị anyị bụ bịa nga ya chesachara m mkpụrụ ọkwa evride ha na-eburu m egbu ọ wee si egbuole m ka ị gaba apụta bịa ji ihe na-eme m ihe na-akwụ nga ọfọ ntakịrị ma ha gwụrụ ọkwa docha m eze n'ọnụ gị hekpuru n'ime ụlọ nga agwarawa egwu gị gbacha bụ ụgbọ ihe na-agala m na ihe na-emegbuole m go ikwubere ebe i siri kpọta nwa ikwubere ihe gị na nne ya ejege agwa ọjọọ ihe na-akọdo ihe Amandianeze ebere m emegbuo m ị ka nne nọọsụ izuzu nwetụkwa ị na-asị m na m na-anwụrụ n'eze m na-akụji nkụji anya nwụrụ n'eze mmadụ ihe m na nne gaga ma kpọga gị ọwarụrụ ala gị na agwa ọjọọ achọrọ m ya kụtu unu ya mee gị ka ị mara ihe ikweda mara ihe mgbanwere ị na-emegbu nwunye gị na ụmụazị ọgwụgwụ ihe mere gị eme ọ mmadụ mere gị ka mmụọ mere gị ọ bụ aka ka ọ bụ nwe ihe so n'azụ gbasara anya gị nwa ma ụdọ omenala chọ mmerụ umeala ihe ọma Chineke nyere gị ọ mụtarala nwoke mụtara nwa gị kara achọkwa nne na-ezuzugharị wowowo emere gị eme achọkwa m nwoke na nwaanyị ọnwụ chịkọta ha abụ otu nga ha rududu nwa ma afọzie nwoke na nwaanyị were ha bụ ma nne ha kpọkwasa ha otu nga ha rududu otu ọ mụrụ na nga ọbụla ha tigere gị ọwụ n'ime bọtụlụ ọwa gwụrụ agwụ ka ọwụkọịkọ isiri nye gị sị gị rie mala nwa ị mara amụ eme elu m ala nga gị na-agbachitere ha enwebadụ mgbe a ga-eme ihe ngọta ịnaga even mgbe ịnwụ na ha ha nwa dị fọtụ nwechi ike ịbịa sọ mmiri right nne ndị ọzọ na-awụ ụmụ ha kote okwote ha nụchie o wetere echeme nne ha nwa ha chọta ụka kama ha ga-eme ihe ha kọfa nwa ha mana kego mgbe ọla gị gwechawa m na anwụ ihe na-eme nsị nwa lekwa ụmụ ruru ihe nwerekwa onye ga-elili gị jikwawa ide jisi m ike mechiwe ma ọmụ obi ọmakpa m mkpaka ọma ego m ji elu gị maka esi ọrụ ime ga-emega nwa nga n'ime ha emejisago oyi akwa m agụgbole m isi m gịla ihe mmadụ tụkwa ihe ugbu dị mkpa ka ga-enwere ike ime udo na-eji n'ụlọ m ịpụta ị na-atụ m aka akụkọ uche ọ da-atụ m ele gị metụrụ udo were aka nkwari onwe n'ugwu were aka kwụkwara onwe gị ugwu udo chiachia na ezinụlọ m ka ọ ghara ikwu echi gị chegharị nwata makwara m ụmụasị mego nwụrụ nwa ha gụzuru ọtọ gị nwa mụtie m ụkwụ ịza nne ịna ngwa agbagara gị redio gị nọ na-agbara nwa ọbụla mma agwa nwa ekpe ha nọ ga-egbu m nakwa ka aja agwago ọmara mgbe eji n'ọdụ nga asa agwago dị mma prezidenti na-alụgụ asa agwa na-alụgụ prezidenti na-alụgụ gị bịabịa lọ nna m nwa akịrịkọ gị nọ gbọla gị na-agba mfe na nwa nwere ka mma afọ anyị ofe ndị mmadụ na-esi alụ ọsọ nye ọla mere ha na-eso m a na-esiri na ịgbanya ndị nna onwe ihe ị ga-eme m onye bi n'ime m karịrị onye nọ n'ime gị a na-eji Psalm 31 kpegbuo ogu mmakpụrụ n'ime akwụkwọ nsọ ta ịgbọkọrịla ngwa a ma achatara gị kama mme m ga-aga na Hibru mba agara gị Hibru gị ala ya
ga make sure they gra ma hey yes me what to make sure na mbuturu ya ya fara ga kwete na ama onye nwa nọrọ hey ka ndị akpọrọ gị ndị nwe ndị nwe gị my baby hey ngwanụ oh okay hey ngopụ ya ndego no aga m na ọ gọdara ya No. Yes. Hey, get through the way. Adam. Hey, no. Mama, hey. Muawo, onye chọrọ ịlụ nwa anyị nwa. Nọ na nna ha nọ ọkwụ ya wụ. Agịrịga. Ihe dị chọnụ ma gị mara ebe ọ nọ ya sị na anyị nwere onye ọbịa. Ọ bụrụ na ekeke dị ya n'ofe, ọ bụrụ na chọpụ ndị ebe ọ na-anyị eri ezie. Ọ na depụ anyị nwere onye ọbịa. Ịma ihe mere m ji chịrị hụ nna ya wụ na ahụrụ m Ịhụrụ ya n'anya. Mgbe ọ maka ọkwa ahụ n'anya ekwe. Afọ n'ezie na ịfụrụ ya n'anya. Wow. Nne. Hey. Ọmarịcha m. Ọgọ. Gịnị kpara wa aha? Mgbe aha dị ya sị aha m wụ Chuks Ihe ejiri ka. Okay. Wow. Ndị bụ ihe ejiri ka. Kemgbe wụ Okay, well done. Hey. ọgọ ekweliwo. Mgbe future gọ dịkwa bright. Agịrịga. N'ahụ. Akwụkwọ nọọsụ a gịnị kwanụ? Ọsụsụ gị chiri echichi jeje akpọ papa. Akwadoro ka m na-adụ nkwa ya nke mmanya gọ m bụ ebe echi ya akpịrị ile n'ebe a ya eburu ma jee akụ m eburu ọnụ ebe a. chere ịma mgbe ọ pụtara nwere ihe na-akwa chebe esetụlụ ụmụ abụọ ma were jeziri obi skit Biko Therefor ọga emebeghị eme ego ifebe na ego ọga bụ chi onye onye ọzọ ogologo ọ ya abata ada bekee ọnwalịcha ugogbe nne eji ahụ ụzọ ụgwụ ahụ manụ ma ya abata ịsa ka o nwee ihe ya enye di gị jemarụ afọ dị mkpa ndị enuri ma ụlọma nwanyị ama akụtụrụ ọgọ nwoke ụlọ mkpụrụ oke a mgbukwu ya ọ ga-abịara na nweta nwayọ sama nna gị igwurila gị ntụte gị otu a ndọ balans ịhụrụ ihe a ga-ewetu maka na ịma agwọ nwere ike iji nga na were ịba gị sa ya ụzọ a mgbe echicha ya maka agwọ arị wow
tagwara m ọgọ nwoke nwa na ọwụ ihe ọjọọ ịma o nwere ike mee aga m atakwanụ gị ịbịla nga na-aga akwụ ụgwọ atụtụrụ gị tụtụrụ ya ka nwa bụ usu kiri ikpe gị na akpa abụ ị na-abịa ịlụ nwaanyị ị ga-aghọpụ dọọ wee ga mkpụrụ obi gị chenjiele m zing ma ịhụdụ mmiri kịrịcha aha gị na-eshi akpa akị egbe eluigwe gbapịakwa gị anya mechie gị ọnụ gbara ụka na-eshi dịrị ụkọ gịnị a na-abụgbọ onye lụrụ ibe ya dịrị ụkọ gị gaga kpụta nwa na-eku nwa ọkwụbedo ụgwọ gị nwebedo ihe o mere n'isi gị pịa mgbe ya makụrụ gị tii gị nwa bebi chicken pox ya na-eme gị nwa pọpị pụọ ọ na-atụ gị aka ọ ga-arụrụ gị ụlọ ọ ga-arụrụ gị igbo ozi ị ga-eji ala n'ike gbasakwa aka chọọchị na ntị gị ga-akpọta ji ọwụ dinu elee moto ọ pakịrị nga elee keke na pep ụmụazị ibie na style ọwụ ihe ọbụla hụrụ ya wụrụ di ke awụ ndidi ke awụdụ di onye kebịara nga ụgbọ awụ ndidi Amandianeze, dụkwa ọnụ onwe gị ọdụ. Ka e mere iji gba atụ, ịgbara atụ. Ka ụdị ajọ nwoke bụ ihe. Ịmakwa onye bụ ihe a iji osisi chọọ ikwu. Ime onye ọ bụ gọọmenti mana onye ọsọ ya bụrụ ka ị kpatara ife ụzọ jụgodi onye bụ ihe a onye ka ị bụ. Ị na-achọ ịkụ nwoke mmadụ mfadụ ọdụ onye ehu na ọkụkọ anya. Odo ne hu na ọkụkọ anya na ihe ọ bụla nwatakịrị emere ọ dị amasị gị n'ụlọ a mancha omene n'ụcha omena na-acha ngị na-akwụ ya pụọ jee nụọ dị oke ọmarịcha nwa ikorobịa dịka chisukie ọ kpatara nga gị were ya chọọ inugwu ya ha ka iji Amandianeze ha ka iji ọmarịcha dị oyoyo ti all in glitter is not good. Ihe niile na-egbu mbem awụdo ọlaedo ihe ọma ka m mere na esef chụpụ gị ya bikos ọwụ na omega emega mara ihe ọ bagaga n'ime ihe nwechi ụkwụ ya gị ahụ na kọmpand ime hụrụ ọnụ iji eri isi eri ede agwa m si nweta di m na-achụpụ ya nonsens ụgbọala ole ka ibu basikụl wee bịa ma afọzi ụgbọala ajọ gị ugbo kesielụ gị sa alụlụ nga alụ ngwa nga eziokwu ihe mere gị otere mba mbata ihe mere gị otere mba mbata ele ahụ ya tribut ele ihe na-akpọ ya korontara ọwụ korontara ọwụ ihe mere gị stupid idiot anya gị na-achọ ote ka ọkụ ọkpa ekwentị ga-alụ di ọ ga-aka mma na ịnọ na nga ugbo kwadome ịnọ nga ugbo esi oke bikos ọ bụ na ị ga nga mmadụ today ị ga nne na nna emega gwa anya gwurugo ote ka ha ga-achụrụ gị ka ọkụkọ chilada. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.